Domuna ni raw of man kan ni kwina raw. Hey. Chimu mama kuna na chifuku. Hey. Kai si me video man. Ne utoto mama. Nani. Nkai na tetrozi n'oge n'ụtụtụ. N'eziokwu mama wata. Mama teziokwu. Kehe na mama no njo. Grace Collins n'ife ya na-akọ ilu. Mụ na gị ma na-asị ka ya na-asị. Kedu ife na-eme? Chọrọ inyere onwe ya aka. Na ụtara kwa mefe na-akọ eziokwu ma agwagwo gị mama wata. Ilu nwayọ na ya etiri m ife a na tiwa nna. Oh, nsogbu adịrọ, m ga-arapịa m n'aka m iwu onye ọbụla. Ọ ga-adịrọ nsogbu. Grace, gwa m ife na-eme. Kedu ife onye mara ya na-asị asị? Kedu ife na-eme? Nne, m agwago gị na onwe ife na-eme. Eche m na m agwago gị na achọọ m ka anyị na-ekwu okwu oge ọbụla. Ọkwa anyị ekwubugo okwu a mbụ. Ịchọkwa ka anyị bidokwa n'isi kwuo ya n'ụtụtụ. Ịfụrụ na oge adịrọ. Ike achọrọ m ịga n'ụlọ. Nne, o nwere ife mana dị n'okwu a. Ị na-anị m na-agwa gị biko. M ga-abịa kpakọrọ oge adịrọzi. Ị ga-aṅụkwa tii tupu ị pụọ? Nne mmanụ ife ọbụla. Mmanụ tii ụtụtụ ka ị wee pụba n'ụlọ. Eme ife ga-eme, ndị ụlọ anụ n'ụzọ ngote ihe lie. Achọrọ m ka ọ gaa ya were wee gbazaa ife n'ụtụtụ. M na-agwa gị eziokwu. Ọ nwere ka o were mmemme ụtụtụ. Nne ka m gabagodi akụkọ anyị chọọ ka anyị akụ ya ma mba dị n'ugwu. Gwa ya na nsị na m ga-egotere ya juice. Ngwa biko gotekwalụ m keeki. Ọ na-agụ m ezigbo nwa dị ike ọrụ dịsi ike. Grace ọzọkwata ka ị na-egbukwa doro abịa mana egbuchara n'oge ọma. Emụma Grace emụma ka ọkeze ide ọṅụrụ oge ọbụla iji epụta ebe a ọ gajụ amara na iji epụta na-ekwe ka m gwago ebe ada amajụ ma ọ chọrọ ịbụ nwa ọkụkọ nchọpụta ga-amaka ọ na nnọọ ezi nchọpụta mana ka enyere m ọ na-emara ihe eme. Grace oge erugokwa mgbe ị ga-akwụsị ihe anyị na-eme maka ọ ga-adị ọchọpụta ihe a uwe enyi ọ chọọ gị n'ọrụ a sịkwana na m agwụkwọ apụ maka ka m kwuo obi dị m ụtọ ịfụgo n'ụtụtụ a. Ngwa bịa ka ije fụ m n'ọfịs kịta. Bịa fụ m n'ọfịs kịta. Bịa gị bụ nwere amụma n'ife. Nwa wee were aka ntị nke sie gị isi ebe ị na-akụghịrị nwa ya gị n'ime ọfịa ebe isi ihe da-anụ ife oge ọbụla ị na-akụghịrị ezi egozi na-akụghịrị. Nne gị nọ n'ife na-eme n'etiti ebe gị na-ere ọnụnọ ka ife ọ Grace nwa ịma na nwa anụnwa amara ife na-agbachalụ m egwusi ka m wee sie ofe anyị ncha ga-eli nwa na-akụghịrị ọkọrọ gbadata agbadata na-akọ ka moto felu breki n'okporo ụzọ ọ mara agbacha egwusi. Aaron ka efe mee ọ agbacha egwusi na-agbacha ya na-agbaji
Nakwana m anya o. Ero na-eche m na mụ abụ nwa mmadụ kụziere gị ka esi agbacha egwusi. Ị na-agwa m n'iru m na ị mara agbacha egwusi. Ya ekụziere m echefugo. Ifugo ya? Echefugo? Ichefugo ka esi agbacha egwusi arọ n'ọkwa ya? Ị na-eyi asị ka stew, isi gbugo onwe gị na asị. Ị mara agbacha egwusi. Kwa so. Ihe mmadụ mụtara a na-emekewa ya. Ọ na ga-echefu ya. Ọkwa otego osisi a chiteburu ofe egwusi. Since izu ụka, a chiteburu ofe egwusi. Akwụkwọ psychology ga ana m ewe oke ya akụkọ. Chalụkwanụ Aaron, eche m na m agwago gị gaa gozi n'akwụkwọ kalị gị. Ị na-anụkwanụ m? Nwata ga-ama na akwụkwọ kalị ya ọ ka na-agụ ya ka ị wee mụta gịnị nna ifugo ya. Aaron na-amarụ nnọọ na enwere akwụkwọ emebelu ụmụaka nwekwe nke emebelu eko ụmụ ife dịka my book of Bible story. Ị na-agụ na akwụkwọ ịma na ọ karị gị ụgwọ ịmada ya afọrọ. Oh, na-eme ife mee biko ife anyị na-ezugo ifule ekwusi a m ga-agbachala gị ịnụgo gre nna ị batakasịkwa n'oge tata na anya ka weda dị ochie ka eji ọkụ ịbata ka ọ na ije ezi ebe afọ ị na-aga na-alụ ganye eje ma agbasa ọrụ nne biko rapụ maka ike ụdara ụka adịrọ m ị na-eme anya kịta anụ efu na ike adịrọ ka njewe arụ enwere efu anyị rụrụ ọfụma nne ọkwa efu nne gị gire ngwa nnọọ nne ezigbo nwa ka ndị ana m ada kịta Hello. Yes, go onye na-ekwu. Ya ma onye mbụ. And onwere kwa ka ịmala onye mbụ. Kefe ka onye ibuzi. Kefe ịchọ. Ọkwa gị bụ Joseph Osaje. Yes. Ife nna achị ịgwa bụ na ihe nye m 20 million naira. Ka m wee zobe ife ọjọọ niile ime. Ọkwa ịma ife na-eme 20 million oye eli mana isi na nye m ya gbazi aka ichere Onye dị ife a? Ka onye Igbo? Gee ntị ka m gwa gị. Ọ dị ka ịgbara onye ị na-akpọ na fon, egwu adị atụ gị. Isi adọrọ gị mma. Egwu adị atụ gị, ọ dị ka ịgbara onye ị na-akpọ na fon. Ka eke ga-esi kpam na fon wee na-ekwu ụdị okwu a. Hello? Hello? Chezi maka gị na-esogbuzo onwe maka gị maka ọ nwere ụmụ kilikili fe nna ada anụgasị maka gị enwekwa ike ịmalụ nkwe ike ịma mma ọ nna ime ụdị ka mmadụ gị ọ na-abụ nnụnụ nkwụsị a nnụnụ okwu ịbịa na nchịkọta okwu gị ịbịa n'ụlọ nchịkọta okwu gị amụrụ m ihe na-agbanịkwanụ ịma na anụ kịta na m eche nnọọ ka isi anụ oge ọbụla ị na-echekasị onwe gị nke emerụ nke eme ọ bụ nke na na-echezi maka enyi m nwa onwekwa mgbe m ji si na Jọma na nke dị gị iche na gbagoro ịgbarụ ike a na-agwụkwa dị ga-agwụ ọ ife abịa ka a na-eme ma ọ bụrụ na-eme mụnwa abịa kweta fudo adọgbuzi n'onwe gị gwa dị m mma I am fine adị m mma anyị dị mma gịnị ka ị chọrọ
Chom ife niile nnọọ ka njọ. Okay, ngwa ka m bido. Ngwa ka ife unu nwere, gwa m ka mmalụ ebe m na-ebido. Anyị nwere osikapa, anyị nwere ụkwa, nwekwa noodles, nwekwa ụmụ anụ a na-ata ata. Ya, ụmụ anụ dị nnọọ ka tọọ ụtọ ka dị oke. Anyị nwekwu meat pie na ice cream. Nsogbu adịrọ anụgo. Ife eme bụ wetelu m meat pie 3, then wetakwelu m ice cream 3. Weta idebelu m ịgba, wele ofu nyelu m Amalachukwu. Ese? Nyelu m ofu ka m baa na moto ka m weta ego ka m pụta aga. Ọ na-amaka m. Ọsọ. Ego. Mba mmanụ. Naked. Nne mmanụ. Papa ọ bụrụ gị ya. Nke ọgwụ. Ice cream na ka alataba na ife ọma dị eme kwada. Ọ gịnị ka ị na-echelụ m? Ka ihe ị na-echelụ m? Na-achọ m ka mụ na gị dị na mma. Ka anyị dị ka nwoke na nwaanyị si adị. Ihe gị na-amasị m. Na ka gị ji echelụ m? Biko. Oge adịrọ. O nwere ebe m na-eje taa ma oge adịrọ. Biko mbọsọ ọzọ. Sọsọ obere oge dị ka m chọọ. Enwere m efe ugbu a. Enwere m efe kịta. O nwere ebe m na-aga. Emesi bịa mbọsọ ọzọ biko. Ya m bịa mbọsị ọzọ. Emesi bịa mbọsọ ọzọ. Ị na-ekwe m nkwa na mbọsị ọzọ ị ga-enye m obere oge. Aghọtazidi m ife na-eme bụ dị nnọọ ka eje n'ime ọfịa dị ọtụtụ nnọọ ndị agụ na agwụbịa kwụsị ebe a mmadụ abịa ezuzi eziokwu mụkwa na asị mpụ ọ dị nnọọ ka ihe nwa na-adịcha na-agwa gị eziokwu maka na oge ndị mmadụ ada abịa kabe anyị nọ na-adọgbu onwe anyị arụgbu onwe anyị n'ụkwụ wee kwụsị nke kịta anụ ọ dị ka egburu opi ngwa eziokwu mmadụ nke kasị egwa m nke kasị na ha afọ bụ nnọọ na mmadụ adịzide enwe oge ụmụchụmakwụkwọ a na-esecha ndị ọcha masịrị m mmadụ ezide enwe oge ikirizi ya ebe ihe egwukwa m ike onwe ịchọpụtabe na otego ọgaji oge soro ebe keke bụ na otego ụnyaa na taa bụ na otego ọhịa bụ ofufe a na-egbu ka ebe mere ji obi ụnyaa na taa ọnụụzụ onye na-ajụ ọ bụrụ na ajụtara ajụjụ eziokwu ma aghọtara m gị chacha mana isiokwu bụ na nwoke anụ mụ aghọtara okwu ka o si eme isikwu m kwuo ya nọrọ ebe na ụlọ ahụ ọnwa isii kwụsịrị ọgbasa maka na aghọtara m ka o si eme ihe ka nke onye dị otu a ga-esi wee chọcha m n'ihe ọ ga-eme ebe ọ ga-abịa nwee isi ụlọ ọrụ ya bụrụ ebe a na-ere mmanya na-esewasị aghọta m dịka mmadụ ahụ n'oge abụ gị na ya n'obodo ma mmụọ dịka mmadụ ifu dị mkpa ifu ogologo enyi ya chai nwoke na mma nwere akọ na uche ka esi azụ afịa Nne na taba onwe ebe nje ọhụrụ na ọhụrụ na gị kwuo ebe a salu aka masịkwa ịga m ejiri wee chọpụta ihe a kemgbe ị na-achọzi ịgwa m
n'ihe banyere ọga anyị na-amasị gị nne. Gbado ya. Grace ka ihe nsị gị jide ya. Ịjụkwa m. Boy, I see no one. So nyanwa. Mba chọrọ m so nyanwa bụ onye ncho. Onye na-achọ gị. Onye nchi ịsa bụ nnọọ si m nọọ Grace. Na ife nwoke a. Ebe ọ nọ na-egosi ihe niile na mmadụ ebe ahụ. Ihe niile na-egosi nwoke mmadụ nnọọ na n'ọbụrụ nwatakịrị nwa okorobịa bịara ebe ahụ. Ị na-ajụ m aga m ana ebe ahụ ana m ene mmadụ anya n'ihu. Ka ihe ọ na-achọzi. Biko jee zakwa ya, ọ sị na ọgị nwa ya asa abụ ya. Ebe ya esi malụ mgbe e buru ice cream bunye ya nwere ahụ na negodi ife na-egosi ya ọsị na Grace. Grace agwọ okwu ọ na-agwa gị. Grace na-agwọzi Ama Nneka ịkalụtakwa onye mbọ ọkwa ya? Hello, Ka ezi ife bụzi afa ya? afa m bụ Grace. Grace, amalicha afa dịka na-enye ndị mmụọ ozi. Nne ịmaka, ịmalụ mma, mana ezu. N'onwere, gwa mụnwa, gee ntị ntị, mụnwa bụ kesi. Anyị kenere. Biko, anọrọ m n'ọnọdụ ịbịa kpọwe n'aka. Ọ bụ na o nwee efe eche gwa m ka m gaa weta gị maka na enwekwa ndị ọzọ na-eche m ka m saa abụọ ha. Okay. Eweniwe ọ bụ na m emetara ya ka esi eme. Ama na ebe a dịrọ mmanya na eme ife a na-eme. Ọnọkwanụ mmanya na-abịa ọbịa ọ dịka ala agbago m. Mma naba. Afọ na ịnọrọ n'ụdịrị anyị kpakọlewa n'ụtụtụ isi mma naba. Mana Grace. Ọsị m ife ọchụ. Ifuru onye bụ otu n'ime ụmụ nwoke a na-amara ife fachọ. Aka m asịkwa ndị ka na ụgụlụ apụgo. Ala ụka o si ebido. Mana nwatakịrị nwa nwoke a na-apụ. Ehichakwa m onye ala na anyị. N'oye oge onye ala. Ọgwụ anwa na nke ahụ ọ gbasakwana m. Atalụ gị. Ụmụ agwa anyị na-ada akpa eri mmadụ ada awọta. Awọta dị ngị chaa. Bịa nne nna biko ozugbo. Ịma nnọọ okwu adịkaghị mma n'ọnụ. Ịma na abịa ịgụ ga-afa nke ịbụ ihe a ga-agụgụ bụ okwu ọ dị n'ọnụ eme gịnị mana ekwusakwana m ya. Na anyị nna gwa gị biko ekwusana m ya. Mana atarọkwanụ gị. Ị ga-afịrị n'ọnụ maka na mụ na gị na ebe a na-akọ akụkọ ọ bụrụ ya. Ọsị atarọ m gị onye nke a Grace. Onye nke a Grace, onye nke a Grace, onye nke a Grace. Ama m ife ife nwa nke ahụ na-enwero. Ọ baala ọkwụ ebe a. Oyiki. Ka ife. Ochi m.
You know what? Sister Godffrey. Evening. Nke ka mo anya eme. Assignment. Ị na-eme assignment. Ka ihe mere ijiri wee da assignment oge isi ụlọ akwụkwọ wee bata. Agbapụ m n'uche biko gbaghara. Ọ dị nnọọ mma ọ gbapụ gị n'uche. Ikekwe ị na-eche maka nwunye gị na ụmụ gị ọkwụ ya. Gee m ntị, achọkwa nke ịkpọ ụdịrị agwa ọzọ. Kpọkọ nna akwụkwọ gị ka ị naba na chi ejigo biko. Ụtụtụ ka ị datọpụ ịnụgo. Oh, kachipo nna m. Nne ekwe. Nọ n'ime ọ na-asa. Jee na akpọ na mama roka esere isi gị n'akwụkwọ. Oge ọbụla mmadụ a na-agụ. Nne. Grace. Nne, mgbede ọma. Daalụ. No. Nne. Nne, ụfọdụ onye aka ị mana tata kachasị wee pụọ iche eziokwu m anyị lụketara ọlụ ụdị nnọọ ka ndị ogbe niile ahụ ọrụ ha wesosị ha ngwanụ jewe na prime heart jee lie nri ọ dị ezero dị ike tacha ezigbo ike ọmaka gịnị fi na-ekwuzi ọmaka na ọ malụ mmanụ mmadụ niile nọ n'ọgbe wee ju na prime heart wee na-eli nri ya bụrụ na ife ihe kọwaziri mbụ na ego a na-akwụ gị ga-ebuzi n'ibu nụ ị na-abata bunata ego nụ nwunye nụ mụ na-ere ọ n'anya tiere n'obere ego nna enweta ị na-atara anyịkwa nne ị ma na ife a niile ikwụsị kịta anụ ọ masịrị m mụ ekwosoghi masị m chaa eziokwu kedu ife ị na-akọwazi ka ịkọwa esi were masị m onye dịka ọ ya abụ ọ bụrụ obi adị ya mma nke bụ na anyị ga na-arụ ọrụ ịmakwa na ụgwọ nwaanyị dị nnọọ ka ọ dị ada etinye onwere ọdụ nnọọ ife a na-eme ya onye a mere ọsọkwa obodo niile ma ndị si mba ofesi o bịakwa prime heart iri nwee ka o si wee gbasa m maka nọọ ife a na-akwụbe gị na mbụ ka aka ya na-akwụ gị isi dị m kwuo ọ ya aka nnọọ mma ka mkpụrụ mmadụ ebu ama ịtọ bịa ka ọrụ wee dịrị m mfe nke bụ na mmadụ ga na-agba mbọ niile ọ na-agba aka nọrọ ebe a nọ iwe na-eche etu a ichezikwa na etu ọnwa m ichezi na etu afọ achọ m ka ị na-arụ ụlọ ka ndị kọstọmas ju ka ị na-alụta ego na-enye prime heart ọ dị nnọọ mma mfe emekwa bụ na mmadụ akwa na-eme mkpesa ị na-eme mkpesa ama onwe mgbe nkwu na ị na-eme mkpesa nne o kwesịrị dị ka ikwu ekwu mana nne ra anaghị anyị afọ m na ọ na-adị gị ka na-eme mkpesa niile dị nnọọ mma na-eme mkpesa iru mkwa na iru m gosi na ị na-eme mkpesa eziokwu m nnọọ ka fasi wee mee m nkasị a nnọọ nka nneketekwudo onwe m anya ọ dịzikwudo ụmụ ka ọ na ọ bụrụ ọzọkwa mmụọ Grace nwa ọ bụrụ prime heart ma eji wee dị ka agadi nwa ide na onwe gị anya ide eficha onwe gị na-apịacha onwe gị ka nwaanyị ị na-alụ ọrụ alaghị m ka isi alụ ọrụ na-agba mbọ na-alụta ego na-enye anyị nne na-enye mụ na-ere ọ n'anya anyị na-adị mma mana ide na onwe gị anya ide eficha onwe gị ka nwa agbọghọ nne ọ dị nnọọ mma nọ m ihe ikwu mana ịma na gị na-ere ọnụ bụkwa na nchekwube m ọ ga-adị m mma n'obi na nna afụ nnọọ na nna eme ihe ga na-amasị unu ọkwana ya nwere ihe ọzọ Grace ị na-enetegoro nwa ya rụọ n'anya ọ dị mma mana nke nwa kachasị mkpa n'ọnwa agbọghọ ka ịbụ ifichasị onwe gị n'ọgba afịa ka ịbụ ipecha nata na ya anụnụ nwa gị gata anụ ọ na-ene gị anya ọfụma bịa n'ụkwụ nne a ga-anụ gị anụ ejikwa ịnọdụ n'ụlọ a wee ka nka achọkwa m ya ọ chọkwa m ka ebutere m nkwụ ka nwa ka njọ ọmụgọ enugo na ị ga-eme ya mgbe nsogbu adịrọ abalagokwa m na ka ị napụta ka ijalala ụlọ abịagokwa m ka njalala ụlọ ichezikwa na echiche enugo o nwere ife ọzọ mwute nne nna enyi gị nwaanyị kpọkwa anụ mgbe a mụ na ya kpaa nkata nne nna kwa gịnị ka okwu nke nkịta maka ụkwụ ada akọ nne nna n'ọnụ ofu okwu afọ nne nna ahụ na-agba ọ dị wọrịd amaghị ọnwụ ọ na-eche maka gị shọt maka ịka ọ na-eche maka ya
Nne dị worried. Nne nke mbụ ọgụ wa dị worried. Nne dịgo worried. Ike mgbe echi Aaron apụta sikwu m na ọ dị worried. Joseph asikwu m na ọ dịkwu worried. Sino Joseph? Kedu ihe bụ Joseph? Nne Joseph bụ onye isi anyị n'ụlọ ọrụ. Atụgodo nwoke a gbagodo m maka nwoke a achọrọ ịbụ. Nne akụkọ a adịrọ mkpa eziokwu ma onye adịrọ mkpa. Nnenna gwakwa m na ọ nwere nwoke bụ sọ mmanụ n'ụlọ gịnị a na-abụ nwere obele efefu. Aghọtasịrọ m ife na-aga na. Nne isi na Nnenna sị gịnị? Nwatakịrị ọ na-emezikwa nke kachasị nke ife ọbụla Nnenna afụ na ebe nna ọgwa gị na ọ dịghị n'ezi nne. Mụ na Nnenna ga-enwe echi. Ogologo okwu adịrịsị nwere ife gị na Nnenna na-eme. Nnenna fụ gị n'anya. Ọ chọrọ aga n'ihu gị. Chedebe echiche na-ata. Kedu ndị ugwu? Gwa m onye nwata nwoke afọ bụ ọwarụ m nụnụ. Nne rapụ nụnụ na onye abara uru. Akụkọ a na-akọ bụ akụkọ ndị bara uru biko. Na ọ bara uru. Ọmarịcha nwata nwoke afọ abara uru. Ọ bara uru. Aghọtakwa m ihe o. Aghọtakwa m ịcha. Mana ife m na-agwakwa gị bụ na mma aghọtakwa gị. Etu ọbụla o si wee dịdekwa ka mmadụ ka nghọta gị. Onwe onye gatara n'ebe ị nọ, ị nabata ya, gbasapụ iru. N'ọnwa anyị ka ị bụ. Ka ya isi na-abịa m pụwa n'ọnụ, ka m jee n'ọmụgọnụ, ka m lie n'ife n'ọnụ. Grace mma m, o ịnụgo? Nne ya nụgo m anụgo. Ọ bụrụ ya ga-eme ka obi dị gị mma. Anụgo m. Ibe ya na obi ga-adị m mma. Daalụ sọ bụ. Ka m gbara nka nye dị na ka m lalụ ụlọ bụ nne. Ka m ịbataba ndị isi si enu bịa lalụ n'ụlọ ịnụgo? Ezigbo mma. Ngwa. Biakailwa, Obuni Lele, Biko Toboka Nzwa. Sorry to do this beat. Rap one night, go come make am a hit. You too fine, no be go come. If you never, make on journey just come. John Chifa di go poroko. After much that team with the coco. Ngwa, come watch you sing kitty, makata boy, you bossy, I got go see. I didn't tell like B-square. Right now, I get me from a bench chair. Obosi kasi abia, mana kita, atome wabia. Omonem. Gini neme, wala wuli, egwu agele, gele. When you wanna shake out, it is sweet my body. When you wanna wind up, it is sweet my body. When you wanna shake out, it is sweet my body. When you wanna wind up, it is sweet my body. Rock my body, rock my Kekwanụ nke nna agwazi ya okwu ịnọdụzi a na-enene ma ọ dịzi aka ma nwere efe nne gbanụ m okwu afụkwana gị n'anya ejegharịsigo m ebe niile jee n'uko jee ebe a na-asụsụ jee ka m wee chọta ị emesi ọ bụrụ nọ n'ebe a ka ị nọ ọgwụ ya ka m ji wee bịa ke ka m aka esi wee ma na ọmụnwa ka ị bịara efu maka na ebe a bụ ebe emepere emepe ọ ga-abụ onye ọbụla ga-abata mgbe o ji tụsọ ya tukwukwara n'ebe sọrịa ịghọta mwa chekwanụ na ịbịa n'ebe itukwu bụ ebe ịchọ itukwu ka m gwazi ya ife na mara ịfụnanya gị ọ na-egbu nka mmanya ị na-eme anya n'anya ịfụ na ozugbo m na-afụ ya ọ dị ka mmanya egbubego ife me bụ na m ga-eche okwu ga-eche mana biko ka m mebegodi ihe m na-eme m ga-eche ya biko ọnya bụ na mma echebe a nchebeghị isigodo m chee tata echi nwanne echi ofu arọ mma nọ echebeghị
na-enye m nsogbu akwụkwọ gị ga-enyezina m kedu ihe ọ ka ị chọ ka m mee ka ihe ọ ọfịs m na chọkwana ya ka m bịa n'ihe a na-abụ akpa rarụ n'ute na emegene m ntị achọrọ m ka iwe m ka nsi wee biko ị chọ ka m gwa n'ụlọ achọrọ m ka ịfụ m n'anya otu esi fụ gị n'anya ọ daba ha adaba o nwere ọ bụrụ ihe ndị oyibo na-akpọ dalifet ọ bụrụ ife nchọ obi adịghị mma nna emekwara anụ m enweghị ife ọzọ ị ga-emelụ m n'ụwa mpụta Bienu mo man, no funny and Joe women no one. I need the leader to be a quad, but I don't believe Prime Heart! A bon apple. I jab a jacusa. Hey! Ihe nke anyị gwara m asọgbu emo so ihe na-achịkwa mbụ na abụbụzi oyi eziokwu nọ ihe mere asịkwa m kwuo ọkwa ụdịrị ihe a dị mma na ndụ go ọ kakwalụ gị mma na ijikwa ụtụtụ chọba ewu ojii maka oluo n'abalị nwanne nwaanyị ọ na-akwa agbanarị gị o gịnị ka ị na-achọzi ịkọwa ihe na-achọzọ ke maka Aaron dị nnọọ ine m kini mazị onye Aaron dị mma mmego nnọọ izuụka n'one m silekwere Aaron dị nnọọ mma Aaron ọ ya agụ ma ọ bụ akwụkwọ aka febebụ na Aaron agụ na nwa atọ Nolana, Grace. Ọnụ na-akpa nkata ife gbasatala ụmụ nwanyị n'ụlọ ọrụ ebe unu kwesị nọ na-ele afịa na-ekwe ndị mmadụ kefa na-agagharị na-awụgharị ebe niile unu ọ na-akpa nkata ife gbasara ụmụ nwanyị ọ dị mma ọ dị mma ọ mara m unu aghọta na ụgwọ a na-akwụ unu ebe a bụkwa unu na-asa abụ ndị mmadụ ndị kọstọmas na-abata na-apụ ama m unu kwa unu ghọta unu na-akpa nkata na-achị ọchị na-ata chingom ọ dị mma fe nchọ egwu unu bụ na mma apụ mma nọ mkpụrụ ụbọchị one na one mania achọrọ m ka unu nede ebe anya nnenna nke nwe ka nna aranye ebe a n'aka ka uche gị na-elu ebe niile ife ọbụla na-eme ebe a uche ga-adị a njesi abata ịkọọlụ m ka o si wee mee mana tupu nchezọ ka unu gosi m ife unu megasị afịa n'ụzọ eri mgba ama anọrọ ya kịta ka mfụ ife niile na akwụkwọ weta n'ọfịs m nnenna kịta Grace Grace ifuru dị l'anya ọgajọ n'irebo nne nọzifiala wala na-ayedege ya gịnị na-amatali arụ na-eme ka nwoke ke ihe ọ gịnị ka ị na-ekwu ya ị na-achọ ikwu m na ị na-eti itinye okwu ọga n'ime ndị ejidegoro na wee jide telu ma Chikekwu mana Chike chọpụta ụdịrị omume ime kịta na obi ama ndị mma Chike na-emere gị ihe niile na-eme gị nta na-eme gị ịnọ n'ebe na-eme ayo ha okike kere n'igwe na-abụ m na aja dịrị ya Grace ọmụ na anyị na-akọ akụkọ ndị ochie ọ dị gị ka kpalie onwe gị ọ bụrụ na ị tonitebeghị nke ịkọrọ akụkọ ndị ọfụ Grace mụ na
na-aga enwezikwa nkata anyị ga na-akpa maka ịfụrụ nne nna bụ n'ụsọ si fọfụlụ bụ ihe na-amasị m nne asịkwanụ nkwu ọ dị ka onye mere gị ihe ọṅụṅụ anyị ka isi ka eje ya obodo ya bịa bụ nwaanyị ka maka na-ekwu na ọ dị m nnọọ ọ bụ m ọ gbadoju mmanya na ịnọ n'ebe a na-eme arụgo na n'ebe onye ahụ ya na arụ ajakwụ ntị ka m gwa gị ọ dị ka onye oyibo nwoke ahụ m n'ife iyi ekwu ka m wee wepụ anya ịfụrụ anya ma ọ dị ya ọ na-emegodu nwoke Grace mkpasị ya aka chai ọ ga-ama na ọ nwere iche dị na ọkwa ya rewe onwe ga-afụ na kọpụ ọ gbasara ya ọrụ nero gị anya atọ mara ma ọ dị ka mara m ọfụma ndị niile na-ere m anya azọsighị ọfụma nneketa ọ bụrụ dịka mmadụ Mr. Joseph Osaje. Yes. Ọkwa mfụ n'Igbo onye isi ike. Nke nwa ọzọ. Ka ife ịchọ from me. Ka ife na-enyegalị ndụ m nsogbu ka ife ọ. Asịgo m gị, nye m 20 million naira ka m wee mechie ọnụ m. Nye gị 20 million naira. Ị bụ onye ori. Ka ị ga-esi kpọm na fon si nye gị 20 million naira. Maka gịnị? Mr. Joseph Osaje. Emepe gị ka ama nke ọfụma. Ọkwa gị nwe ebe a na-azụ ndị ala. Imesịa ịgbata na prime restaurant bịa zoo ọ dịka na amalọ ya. Amakwa m jikwa n'aka na nna gị na nne gị mụrụ gị amụrụ gị ka nwa na-enwelọ nna. Wee tụpụ ya na mbala unu wee na-apụ yalị gị na nna ya. Ma nne ya na-eso okwu nna ya na-azọ ife ọkwa ya. Mma emesi unu na-apụ ike. Mma emepe gị ike. Ọ bụrụ na inyelọ 20 million naira. Okay. Ngwa jilizie nwayọọ ka anyị setụlụ okwu a. Biko, ka efe ịchọ, ka m ga-esi nye gị 20 million naira. Ị chọghị ịkwụ ụgwọ? Achọrọ m ka ị kwụọ ụgwọ ka ị fụwa anya. Hello? Anụgo m ife ikwu. Mụ na gị ga-akpa ma emesịa anwe nnọọ ihe na-eme. Gabagodi biko gaba gị. Aradụrụ gị. Katifo. Grace nwa. N'egoro ka obi si wee dị gị ụtọ. Ị na-amụchali na-elechali iru niile bụrụ ịsọ Polina. Ị na-aza ekwentị gị. Ị na-amụli. Nne. Ọ dịghị na-eme. Aba m nnọọ ife ịchọ. Ege m nnọọ ndụmọdụ gị. Ndụmọdụ nke ige? Iwe ntinye ya n'ọrụ. Onye sị ka m bụ. Gire nwa m. Nne. Kọwalụ m. Kedu ife na-enye gị aṅụrị? Nwatakịrị nwoke ahụ bụ sọ mma. Kọwalụ m. Nke kọkwa ka nghọta. Ele que não for maravilha. Esse que me tocou no gol. Mas ele tinha lá, esse bom manago, o bom manago. Era lola, uma.
Kachi phone no. Bianne. Kiki si we mara makia. Kene bana mama no. Moni hapa nkata manne nyanya ekwenti. Nese. Kiki si we nweta kara ekwenti a. Chelu. Ekwesịrị ọkwanụ ka nna ajụ ụdịrị ajụjụ a. Ebe ọ bụ na mma na ụdị ka mmadụ nne nna nọ. Nne nna. Mụ na nne nna ga-enwe. Ekwentị ka ngwa Grace. Nye nkwana ife gị na nne nna nwelo. Unu akụkọ na akụkọ chaa. Nne nna fụrụ gị n'anya. Etu m si enwe aṅụrị ma mfụ gị ebe ị na-enwe aṅụrị. Mgbe obi gị obi bụsọ pọlị na-enwele aṅụrị na-asakọ na-anwụchalị mụnwa na-enwele aṅụrị. Etu aka nne nna si enwele aṅụrị. Ọ fụrụ gị n'anya. Gịnị akụkọ na akụkọ? Ọ ihe iche. Nwatakịrị nwoke a nwanne m kedu onye ọ bụ? Nne, afọ ya bụ Kensili. Naanị enyi nkịtị o. Nkịtị ka nwunye ya na-eme. Gịnị abụ enyi? Sọọsọ enyi. Mana efere ya n'anya? M ga-asị na ihe nkorobịa na-amasịkwanụ. Ihe a na-amasị m maka nnọọ ezigbo mmadụ. Onye ọ ga-abụ gịnị anọrọ nnọọ ama ọ ga-eji nnọọ ihe kpanwụ wee gbuo gị ọta. Mana nka na-afị ya ka enyi nkịtị nwa ya ntị ya na-agaba Papa ebe afọ ị na-eje na kaba. Ị na-afị ya ka enyi nkịtị o. Ị na-afị ya ka enyi ime ụlọ. Ị na-afị ya ka nke ilo. Enyi bụ enyi. Ife ịmadebe bụ na ọ na-eme ka ị na-enwe obi aṅụrị. Ọ bụ sịa ife na-atọ m ụtọ. Ọ na-eme gị na-enwe obi aṅụrị. Mụnwa na-enwe obi aṅụrị ọ bụ sịa. Ọ dị nnọọ mma. Ihe a niile na-eme nnọọ maka na onye isi ụlọ ọrụ anyị abịabe ọrụ for some days kịta ọnya ka ihe a ji eme. Mana ọ dịkwa njọ. Onye isi anyị adịghịkwa njọ mana ọ bụ nnọọ dịka mmadụ na-achọkwa onyopụ ihe niile mmadụ mee. Etu ọkpa aka onyopụ, etu nke aka ebe ịmago ọ dịka mmadụ ọ bụrụ na ọ nwere ife ọzọ mee. Onye isi ka ife ọ na-eme ka ọ kwesịrị ị na-eme. Hapụgodo okwu a ọsọ ọzọ anya akpapụ ya na nke aghọtabago mmegị ndị nwa na-abata mụnwa na-abanye. Nne, biko isiziri ụkwa nwere ka m gwa gị n'ụkwa ka a ma eche na ọfisi na oge eji aka gị wee si ya. Nne, i were pisi ya. Ma nsisi elu galilie. Ka nkasị elu. Grace nwa m. Nwa m abanye dokwa. Tomato. Esi. Obono. Utazi. Oyisi. Egbe. Ano ya. Obi adịlọzi m mma. Unu nche maka esi bido. Unu maka nsi ga mba ofesi. Afụgo m efe. Emegokwenu m efe. Ọbụlụzie nwa nwatakịrị nwa. Mfuru obodo a ka be na-akpọ emisi n'ọfịa maka gịnị? Nwa ife nne emebe ka nweta nwa. Ozi ntọgbuolie mmadụ. Ọ bụrụzie mụ a n'anya ka ihe mere njikpa ụlọ ebe a bụ ka anyị tụlee mmụọ ụtọ anyị ga-eji fachie nwa gị maka na achọrọ m ịma na ife ọma na mgbede a nwatakịrị a na-agbasa ọrụ achọrọ m unu hazie onwe unu ebe dị aṅaa ọ na-agbasanala ọrụ ozugbo unu ebuli ya butelu m ya ka nnala ife ọma mee ogo m
enwego m ndidi ka ife a na-akọdo ihe a biko mana m kwenye nkwa na mụ na ya ga-afụta ka m bịa fụchala ụmụ ife ọsụsọ ọ na-adị na-ese na-adịkwa n'okwu m mana agwakwana m na ịma ndị ma ụmụ kelekele agwa anyị na-ada akpakadede ọ ga-amasịkwanụ m ka m gaa mana ịma na oge ka dị m pụọ ị ga-ekwu na enwebe nga ogene ndị na-eje eje n'ime ikwu ewo ụmụ na nnọọ Kekunu. anyị dị mma nnọọ Ngwanụ onye so ka anyị waba. Nna. Ka anyị na-eje. Hi! Cambia. The first thing on my mind when I think about you all the time. I think about the times we shared. You know we shared a lot of times, a lot of things, and all the things we had. On my paper, kilo shell, kilo deo. Now you I want, now you my tilo. Now you I need, girl. Now you I want, girl. I'm more than my sorrow. See, Obianuju. My brain now, you they used to do. Oh, piano juju. Now you I want, girl. Now you I need, now you I want. Oh, Amalija, so kick am na chop, Sisi, Amalija, nyemo bigi, yeah. Amalija, so kick am na chop. Ngwana batan. Oh. At work ife na-ese gasị. Nke afọ no. Chalo, gịnwa sele ife ndị a mekwu nka amaka. Ọnụ ifrozi ife nju eme. Ịnyịnya ibu. Ọfụ ụmụ ife a ndị ọcha na-akpọ creativity. Nke a onye ọcha na-akpọ egwu. A na-akpọ ego. Nke afọ no bụ Craig David. Then nke afọ nwaanyị a, nwata nwaanyị a na-eme ife oyi. A na-akpọ Dikeh. N'ezie ọcha. Ihe na-echekwuru ya nyere ntị. Oh no, nsebi esechasị ya. Nke a mmepe njiwe tọọ n'iru a wee tinye ya n'azụ. Nke a na-eme m akwa na-akụ. Nke a bụ nwanne m nwaanyị mfụnanya. Nwanne m nwaanyị mfụnanya. Ofu onye ala wee jikwa elu. Kam rapia. Mana kime kwani jiwete ziri ya utwa. Ada afiri ya. Ife jiwete nyere ya n'azụ. Nna afụ oge ncha. Akwa na akwa. Achọrọzi m ebe akwa. Ike akwa ọgwụ. Achọrọzi m ebe akwa. Nwanne m nwaanyị. Oh, man. Give him many. Only I try. Mwana kaiba ni mono. Evije fukwe ụmụ ife ndị nke bụ ọgbakọ. O nwere ka dị n'ime ụlọ. Ịbata n'ime ụlọ afụnụ. Bata. Mama, good evening. Amo below Ibeh Magu. Manana Faduma.
Mama, ana m aṅụ mkpụrụ ọgwụ. Eje m ụlọ ọgwụ mbọsị. Ana m Mama, kezi ka isi wee banyezikwa na nka? Anyị na-ekwu ife ọzọ butekwa okwu nwaanyị batakwa. Ife abụọ na ife anyị ga-ege na-ekwu na fon. Aga mma abịa. Ọ sị gị na mma abịa. Mbịa ya akpa anya karịa ya. Mama, keke imekwa. Please, one more. Come on, if it is upon me, here you go. What am I going to pay to? I'm going to finish. Hey, you live na kubo kwa gafe? Oh no. Okay, me. Hey, Chinyere, come on, na me bela. Chico. Kamu beli aku, kamu. Hello. Hey, Chris. Ni kau ni biar no. Nem biko nga sinike na cheji gono. Nye na ni he na kono pon 11 na go kono wa gafe. Ida no luko na etu amba mu. Iga afu ko na gebu na taro ino na eba. Na abane. Ona ku gono cheji gono na ku gono. O nem ga sinike biko o chota na ke bataba na cheji go o. Ana m echekwa Come on, no, why you're there? You're feeling a pass cigar there now, Fabio. Oh, take one in your day.
Salukwa, I have one. Biko, eji m afọ amụ na ndị otu arọ ga-arịọ maka ka azụ eme iwe ga-adị n'ọkụ. Ịmagoro na ife a bịara abụrụ ife ụmụaka. Ị na-anya nne, ntị ba aka njọba. Ntị ga aka njọba ka ịkpapụta n'ụlọ ya na-agba eme isi na-apịtị. Ihe mee bụ na ugbu a m ga-eme ya n'ụdị nke m. Biko pụtanụ m ya n'ime n'akụkụ ahụ. Onye ala jide m ife a. Kawara ebe ahụ. Ebe a bụ ụlọ gị kwesịrị idu m. Biko, kịta m abụrụ oge anyị ejiga n'ụlọ chi ejigo. Ụlọ ọgwụ anyị ga-abịa n'ụlọ ebe anyị bịa kịta. Biko, ka ebe ị na-adị na-asa ma ebe ị na-esi nri. Biko, gwagodi na ebe ị na-eje n'abalị a. Kedu ebe ị si wee na-eje wee na-apụta ndị ahụ ji wee ụdị ife dị otu a ji wee chi ime? Ka ebe ị na-eje n'abalị a? Mba metụna maka saga ndị a ji ọkpọ wee kụwasịa m ebe a niile ifo kụwasị ike metụ m ya aka. Fim bụ n'ọkwa ogologo akụkọ mana ka m bie ya na nkenke m na-abụ nrụsi ọrụ na Prime Heart nnọọ ebe a na-adị na-aga ebe ahụ ya eme ife taịpị na anọ Mmanụ m na ndị ahụ nọ na-eche nọ m. Mụọ na onwe m bụ ofu ebe ahụ ka esi na-apụta. Mana ọ bụzielu na m apụtara ndị a wee jide ya. Welugozi ife ha mere uwe ma dozie ife a ga-eme. Ọ dịghị keke na-eku ume kịta. Mba. Emedizina maka ebe a. Ebe a niile gbọwa agbọwa. Ka m ga-eme mmiri ofu ka nje site ka mmadụ ihe m ga-eme maka ihe akara. Mba. Achọrọ m nnọọ ka ndị otu aba nnọọ gaa na bedroom ndị ụwa ahụ. Ngwara bịa nkantị na-ege aka. Gasa nkọ ma Ọ bịa nkantị na-ege aka. Biko, nwa. Jiri nwayọọ. Chetelu m Grace. Tupu ime nke a chetelu m ịsasị ama ahụ ka m chụọ gị n'ọrụ. Emesigoro ike ekwe maka aka maka ịchọ n'ọrụ ka anyị tegoro nke kọntrol. Bụrụ nwanyị ọ gbajisiri m aka niile agbajisi. Nke ụzọ ga-esi ike n'ime ụlọ gị. Ewuta. Kekwanụ Nnenna. Ọ dị m nnọọ mma, oke ya ga-wetakwa nne. O nwere Grace ọ da-abịazi ọrụ. Grace. Nna akọbada anyị kọọ Grace. Ọ bụghịkwa m ya n'ụlọ ọrụ taa niile nnọọ. Ihe nke a gbagwojukwara m anya. Ife nke aghọtazikwuru m ihe m ga-abịa.
Emekwana nke na-agbagojizi m anya bụ na ha gbakọtago m ekwentị ya kpọgide ihe niile gbanyụkọsịrị nnọọ na-ajụzi ka ihe ofu ife afọ nwa akpọgị kpọkwasa enwere m ike ịnweta nwe na-asị na-abụkwa n'ọnwụ ka ọnwụ esi ọnwụ Jehova akwakwa n'ihe ọjọọ na-abụkwa n'ọnwụ maka ọbụla ọnwụ mụ alụkwa n'ọnwụ na-abụ nnukwu mụ na ya nọrọ gịnị a nọ kamgbe biko mgbadabe onwe ndị nchọsi ka njejefu ọ bụrụ na ọ bịa si ya na njụ esi ya nọọ ife dị mkpa ka mụ na ya chọọ ịkpa ọ dị ezigbote mkpa biko m ka na-echetakwa azụ na mgbede ka mmalụ enugo ngwajisi n'ike o ọmalịcha nwa dị nke ọma emefe mele nne nna na pensụl fa kpọrọ m n'ekwentị m wee gwa m na fa na-akpọ nọmba gị ọ bụ na ịgbanyụrụ ya agbanụ nna ifefe kwuru bụ eziokwu akpata m nnọọ anya gbanye ekwentị m na anọrọ m n'ọnọdụ mụ na mmadụ ikwu okwu n'ekwentị na eziokwu Grace nne nna gwara m si m na gị na ya na-aba afọ n'abalị nya onwere ife ị na-ezolu m ezo onwere ife ị chọọ ka mmalị gwanụ m mmanwụ kedụ ife ị na-ezolu m gwanụ m eziokwu nwa m nne ọ eziokwu ife ọ gwara gị bụ eziokwu mana agbaghara m biko agahụla mbe nne nna ya agwakwa gị nke bụ eziokwu kezi ebe ị nọ arọrọ m na nke Joseph nke na-arụ n'ọrụ ọga gị Grace ịgwakwa m ife nwoke afọ a na-amasị iwe eji ebe eje na ihe nke nna agwanụ gị kemgbe na eme nghọta ife a niile bụ nnọọ ogologo akwụkwọ enwe ike iche ka anyị kọọ ife ọzọ biko mana uche gị dịkwa ya ahụ nne ya nụgo m biko Joseph bụ ọga gị ife ịgwa m na ife gị ada amasị ị na-echekwa bihe na-alala onye ife gị na-ada amasị Nnenna nke ị nọ nnọọ na-eneme anya na-eneme anya ka mmọnwụ na-agba n'ezi eneme anya nnọọ ka onye ukwu isi na-agba aghọtara ọnwa ka isi ọfụrụ nwa na nkwa mana anya ga-amakwa ka ọ dị aghọtasịrị m eziokwu m ọsị ka esi ghọta Grace ka ị ga-esi ghọta ebe ọ bụ chai ọkwa na ọgajo ka gịnị ya nọgbadosiri nnọọ ụnyaahụ niile gịnị nne biko nne amụkwana nwekwa ụdịrị ya ọzọ chimo gịnị ka ị na-akụ ihe a ụmụ na-ana abalị ha ịma na o merụrụ arụ
dịka mmadụ mbụ nsị ka m nọrọ nyere ya aka nwekwu ya ọzọ biko mba ekwuzikwana hai chite okike abịa ma gbata anụ m ọsọ enyemaka mana ka njukene ka ekosi asọ gịnị ị mechipụ gị ọnụ ịkpasu ego m iwe mechipụ gị ọnụ biko ndewo sa ndewo Grace. Sir? Take him. Adị m mma. Eche m na ị kwesịrị ịbịa lụta. Abịara m ọrụ ụnyaahụ wee sị ka m bịa taa. Nena. Sir? The report to my office. Into wardrobe. Manugo. Hi. Okay, maka. Chai. Kimbiya. Osigin. Inoeba. Biko jaja chai hiya medo biko. Oso again. Chai. Enwere m efe gị ọnwụ ka ị ka ya anwụ. Nwere onye na-anwụ ọlụ. Nneke kwanụ. Ọ dị m nnọọ mma. Abịabugo m ụnyaahụ. Bịakwa. Kpọọ gị n'ekwentị kpọkwasịkwa. Mana o nwere nke na-aga aga. Obidozi adịbazi m ka amaghịzi m ife m na-eme. Nwee sị ka njụ ahụ. Kedu ife na-eme biko? Biko gbaghalụ. Nọ na ụnyaahụ akpacha m nna ya wee gbachie ekwentị ma nwụchagokwanụ m arụ bịara nnọọ nwụtuo m anọ m nnọọ n'elu akwa ndina site n'ụtụtụ ruo n'abalị nweta edum onwe m mana eji n'aka n'ihe nwetara gị onwe adịwago m mma nnọọ adịwago m mma mma na-ekpe ekpe ị na-anụ unu gbasazi aka m ya bụrụzie enyi ọ kakwa ịka mma mana o nwee ife nji n'aka taa ọ ga-abụ echi ka anyị pụọ nsogbu adịrọ maka mma bịakwasakwa bịakwa ọzọ ọ bụrụgodo ofu arọ mma na-abịa ọmarịcha nwa m ga-akpọ gị n'ekwentị No, madam. Madam, we go pay for your abịa m ifu onye isi unu bụ Dr. Joseph Osaji. Onye isi a nọrọ ya. Onye isi a nọrọ mana ọ ga-amasị m ịga ihe denye afọ gị n'akwụkwọ ọ bụ na ọ weta ka amara onye chere ya. Ọ dị mma wetawa n'akwụkwọ m. Andi mama, kife inye mezema. Odo di mo si ka mbia foge. Ki bia fo. Ni fo jom meki. Ki nwoko jom gwagi. Where are you 14? Where are you? My personality. Because I love. Yes. Open water. No work will go to me fit the church. You go to Obimbawa the church. One thing to make a malabana. Meme go to the goto. Nkwa nne ekweghị bụ na ife niile ga-adị mma. Nnugo. Ọ gbara n'ụtụtụ aka ike gị wigo. N'ụlọ nkwa. Ọ na-echere otu a. Ọtagokwa afọ n'ụwa m pụtara. Como é que meu amor? É todo mundo.
na-amara ịfụnanya nne na nna gbapụrụ site na nwata ruo oge nna ahụ 15. Oge nna 15 ka nna m nwụrụ. Ezigbo nna m. Nwoke na-enwere onye eji atụnyere ya pụta wee nwa oge ndị agha 16. Akara ekwu nne m sokwere ya wee na-awa nwanyị ọma. Nwanyị ọ ga-abụ bụrụ na ụmụ ya riri ọma nri mana okwere ya odidi wee soro ya wee na nwabụ ọganitopụta ụfọdụ wee na ya n'aka otu nwatakịrị nwoke a na-ahụ mee si na be ome abụrụ m na ụwa ya ebe n'izi wee kpọrọ then wee jide m wee pitọsịa then wee tụọ m ime. Iwe mụta ịlọ ọmụmụ ịlọ mana ife na-aka ekwe m kwuru mụanwe aka tiwesa agbawa nwanne ya nwaanyị nwunye ya bikwa na bụrụ nne nwanne nne akara ụmụ ahụhụ ọbara m ebe Gente, cara, eu não pego ninguém. Eu sei. Não tem ninguém que acaba. O dia tá no meu coisa. Não tem ninguém. Eles não gostam de nada. O custódio não, o custódio. Ai. Nwanne nwa ya ga-apụtazi n'abalị a. Nwanne gị nwaanyị ga-apụta. Kedu ife ijizi ajọ nwe ife mere? Kaadịgo mgbe na-abụ n'izu ụka ọ na-abata. Emefe mela nna ị nwere nsogbu ichezina maka nwanne gị nwaanyị. Mana nwanne gị nwaanyị siri ike. Ịma na ọ gbasiri ike na ọ na-arụsi ọrụ ike. Ka mụ na gị na-abụ wee na-eliju afọ kwa ịma. Ọ lụsigo n'ọrụ ebe ọ nọ kịtachi. Ọchịchasị ọrụ isi ewe iju. O wesikwa ọnọdụ ahụ ka o zuo ike. O zusie n'ike ọ nataba. Ọ ụlọ sọsọ ọrụ ka ọ na-eje. Kedu ajụ nke a sikwa? Ọ mgbe ọ ga-awụ ọ nọ ọfọfọ nna ya ọ na-amụrụ amụ ọ na-amụrụ amụ amazụkwa nwa nka ịmakwa na ịbụ ụmụazị. Kedu ife na-enye gị echiche anyị ka ihe dị gị n'isi a ị na-aga kedu ihe na-agwa gị ife anyị na-ekwu ọkwa maka ahụ nwanne nwaanyị n'anya ka iji ekwu ya ozugbo ikwuzina ichezina ma etu onye n'ugo ịbụ ụmụazị ichezina ozugbo mana gịnị ozugbo anyị akalisigo lala ụlọ hapụgo mana echi anyị ebidokwa ebe anyị kwụsị ngwa lala ụlọ ozugbo nwatakịrị enugo lala ụlọ ịkọzina ịpụ nwatakịrị mama ihe na-ebunye gị uche iji akọ ihe niile anyị na-akọ obele nwa dị ka gị na-eche iche nka ụmụazị ihe kpatara nnọọ na nwatakịrị ikorobịa nwoke ọma dịka gị machalụ nnọọ mma tozuo ihe eji ikorobịa eme ịmagụ nwekwa akụ a niile enwe iji ego gị mana ka ihe mejiri onwe enyi mmasị gị na m enwere enyi nwaanyị enwere m enyi nwaanyị mana ịmago n'oge gara aga ịmago mgbe anyị na-emefe aka na kọleji tegokwa dị nnọọ mana ọbụ dịka nkorobịa arụsi ike na-adị na-akwa ụmụ agbọghọ ndị a na-adị na-afụ bụ nwere nnọọ na-emetegharị maọbụ na-achọkwa ka ha bata na ndụ gị. Grace. Anyway, ọ bụrụ na enwere ụdị paụ na-abịa n'ebe m ana m achọpụta n'ịmago
ọ bụrụ oge ncha ka m ji etinye uche n'ụdị m na-adị adịkarịba busy with ịmago ọrụ anyị, so ọ bụrụ oge ncha. Ife na-achịkọta kịta bụ na onwe bụ onye chọpụta ịmagụ na ọ na-abịa ọ kwụsịrị. Ogo onye nchọpụta na-abịa m nso n'ime nchọpụta n'ofu m n'anya, mana ịmago n'ofu onye ala ngwọ n'ụlọ ọrụ. Mana dịka amamihe m si wee jedebe, dịka m si wee mmadebe nnọọ ihe, o doo m nnọọ anya na dibịa oyibo na onye ọ na-agwọ ịmago afe kwesịrị inwe mmekọ ka ọ bụrụ eziokwu. O ife eziokwu ka ị na-ekwu, ifuku bụ eziokwu, mana ịmago eji m nwayọọ wee kọwara ya, gwa ya na ife kpatara ọmeji jikọrọ nwunye ya na ọ bụrụ ife kwesịrị ekwesị. So eri mgbe anwa nke anwa so ụtọ anwa wee bịa. Grace, mana ịmago ya nnukwute ife nzuzo banyere m. Ọ chọrọ m nnọọ baa n'anya maka na ihe nzuzo banyere gị karị uwe nnọọ na ntị m yi oyi. Eme onye a na-akpọ Senator Mark Udensi. Oh, Senator Mark nke na-apụta n'eze ọchịchị. Ọ nna m ka ọ bụ. Ịmago ife m na-agwa gị, papa m na nne m na-adị na mma nke ukwuu. Ụtọ na-eche maka gị, n'ehihie na-eche maka gị, mgbe niile dị m n'obi maka ịbịfụnanya m. Ọ bụrụ ihe eji ego ego, agaghị m enwetanwu gị. Ana m ekene Chukwu nyere m gị Igbo dogbu m. Onye m fere n'anya, achalugo nwanyị m mesịrị papa m wee rapụ nne m jenụlụ nwaanyị ọzọ. Ana mgbe ọ rapụrụ nne m jenụlụ nwaanyị ọzọ, nne m dị ime m. Joseph. Enwere ife ọbụla nna gị ọ dị emelụ m, ife ọbụla nna na-emelụ nwa, papa m na-emelụ m ya. Nna ya ego ọ na-enye m akwụkwọ, o butere na nwatakịrị zụgide m n'ụlọ akwụkwọ zụluo m na mahadum. O wee lụzie kịta papa m chọrọ ịlụ ụlọ, ofe niile ọ na-atala afụfụ ya, ofe niile ọ na-akwado ere mgbe. Ofu onye ori ma amara onye ọ bụ, amara m ebe o si, wechi gasa ife niile o bidoro ere mgbe wee kwadobe. N'obi gị nzi amara ọkwa ịma na agbụ onye a na-achọ ime ya nkịtị na ọ ga-emetụta ihe gbasara ọchịchị aba gị n'azụ. Ọnya gbara ife m na-ekwu. Mana ime onye amara m onye ọ bụ, ejugo m elu jee nwebere ebe m etinyebere isi. Amara m onye ọ bụ, mana onweghị nnọọ ka isi wee gbaa mbọ ịmago ka a chụọ aka ya akara ekwentị ya nke ịmanụ ka ị ga-amụ onye ọkwa ekwentị ya. Ejigo m ụlọ ọrụ ndị na-afụ maka netwọk, enwere ozigbote ụzọfa na-enye m. Enwebere ife mmerọ ka nchọpụta ebe mmiri si aba n'opi ụgbọgị. Enwero imefemen ọ dị ka m ga-etinye aka n'ihe ka m mara ka onwe ka m ga-esi wee chọpụta
Ma mgbe ị na-ekwu okwu na nwaanyị na-enwe ezigbo nchọpụta pụrụ iche. Ọgwụgwọ mgbe ọtụtụ oge na mbụ nwaanyị nwere amamihe dị iche iche. Mana ego na-ebi ya nwekwara ka o si nwere 20 million. Ese 20 million gịnị? Ọ bụghị obere ego, ọ bụghị obere ife. Ọ na-achọ iji awa ezu obodo ya niile. Ọ bụghị obere ife. Onye feme nchọ ka ije zuo ike, zuo onwe ike, ọkwara onye onwe gị nsogbu. Ị ga-agba nnọọ ka afọ na ịchọpụtara onye na-enwe ya. Zuo ike. Ife me bụ na anụgo m ife ikwu. Kisili, ke neme? Kebinos. Dịka ka isi kpaa tupu mpụba. Ị ga-agba mbọ ka ime ihe a mụ na gị kpụ maka ya, mee ka ịfụ na emechara ihe niile mụ na gị kpaa maka ya. Mụ ama ihe ga-emenwu. Den imecha ya ibuli ya jebe ebe a na-eme ụzọ. M ga-abịapụta gị ebe a. Mba m na-abịa, ana m abịa. Mmecha kịta m ga-akpọ gị tupu m bịaba. Ngwa na emesịa ka m kpọọ gị o. Enyi m nwoke Kingsley nke mụ na ya fekọrọ na nna anyị. O nwere nwa ada na-akpọ Grace na-alụ na Prime Heart restaurant. Mụ na gị ọ dị ka akpọ nke gị chee ebe a. Otego nwa ada ji enyi nwoke egwu mana tata ka ọ ga-ama mmochi ya ọzọ. Enyi nwoke a na-agwa gị obi fere ya azụ. Ọ dị dị omesịa nwa ojene ya na-agwa gị. Masakwa mana ihe nchọkwa gwa nụ jikwanụ nwayọọ ọkwa nwaanyị ibe m ka ọ bụ jikwanụ nwayọọ. Nke ị na-eme jikwanụ nwayọọ, eji m n'aka na ide eme ka Grace. Ngwekwana m ọdịokwu ka ọdịokwu dị ihe makwa m ihe nji ekwu ya ịma ihe m chọrọ ịgwa nụ jikwanụ nwayọọ. Agwachido nri ọ ga-anụ ụdị ya taa ide eme ka Grace. Anwụkwa na-eme anyị na-ekele anyị na-enene ya anyị. Hello, Nnenna. Biko Grace ọ gị nwa ya anọ ya? Biko kpọọ ya. Ị mara ebe ọ bụla ọ nọ kpọọ ya. Si ọ mara ebe ọ bụla ọ nọ nya na-ata. Maka ebe ọ bụla ọ chọrọ ọ jee ihe ọ na-achọ ije na mgbede a, ọ ga-enwekwa nsogbu. Ọ jee ọ ma nnatazikwa. Biko o Grace ka m na-ekwu kpọọ ya si anya na-ata ebe ọ chọrọ ije na mgbede a nye ejekwana maka o jee nsogbu ga-adị ọ ma nnatazikwa. Kwe ka ntị ka m gwa unu ka m gwa unu o. Nsogbu adịrọ. Enwe na-atụsị nke a bụkwa anya ọ ihe ọjọọ na ndị efu. Mba, kwenye si na ife ọjọọ. Ọ bụrụ ife ọjọọ na-emefu na
mgbe ịbịakwa n'ọnwa ife dị mkpa ndị ọsụnụ ịmanụ bụ ndị a na-eme ife ọsịse o nwere mgbe ya bụ nnụ kacha njọ ka ndị n'ọnwụ achịna ọnwụ nsogbu mmadụ mụ abịa na-enyetikwa anya ọ dịzi aka ịgbabazikwala m ọsọ nke ikpeazụ dịka onwe ife mezi mma agbaba ọsọ ebe ka mma mgbaga m nọzikwa na-enyocha ya ife mere bụ na ọ sị ka m bịa fụ ụmụ ife ọsịsa ya adị n'ose mana ọ na-eme m obi ụtọ o sọsị fọs maka na kemgbe a m fụdobe ya mara m ka o si eme m n'oge si ka m bịa fụ ịkwanye ife ọbụla na-enye ya obi ngwanụ Hello, Oga Big Joe. Ekene o, ndewo sa. Oga Big Joe, adịrọ m mma o. Ọgwa Grace ebido kwụkwọ ikpe agwa ndị ala ya o. Amara m Grace na chifu ọnwụrụ na tupu ikpe ọnwụrụ ọbido kwụkwọ. Oke, nsogbu adịrọ. Oh, if I want my money. If I know I call oh, they come. Phone. One of mine and the Uncle, it was in a corner to an one, naming so vegetables and again, Uncle. Oh, mana. Onwego nnọọ ife eme ka ị wee mee nchọpụta maka onye gburu nwanne gị maka na ọ bụrụ ụdị ka mmadụ m ga-emebụkwa n'afọ gara aga oge ndị afọ 15 enwere m nnọọ otu enyi nwoke afọ ya bụ Ben wee hụchasie Ben n'anya ike were obi m niile mee gị na bunye Ben mana amara m na ọ bụrụ otu o si wee desadị Ben mana oge ọbụla ọ na-ekwu okwu ka mụ na ya nwee mmekọ nwoke na nwaanyị ịmago na mbụ ajụkwa m ajụ na-asị ya na m akape ka anya kachara mee m ntụbe achọrọ m ya. Achọrọ m ya. Chee wee sị na enwekwa n'ike ọ bụrụ ọnọdụ a ga-ejikọta adị m na mma mụ na ya wee buru obi niile nye ya wee mesịa nnọọ ihe ọ dịka ihe niile ọ tụgharị Ben wee tụrapụ o wutere m rie nne obi gbawa m mana amaghị m ihe m ga-eme Mana fụrụ gị n'anya Fagwa m gị na ga-afụ m ụfụ ma m gị achọ mmemme kefu mmiri jiri ọ maka ifuru n'anya eji wee mere mana ike a na-eme ya na-eme ya agba n'obi na-aga ka na-ebutere gwa m
mana ụmụ otu ihe mee obi dị m mma maka na enwere otu ụbọchị si nnọọ ka nje na nke ya ịmagonu gị na mmadụ na-enwe mmekọ tupu ijee na nke ya ọ bụrụ oge niile ka ị ga na-agwa ya na ị na-abịakwa n'ọnụ daada si nnọọ ka nje ọ marọ na nna dị n'ọnụ ụzọ ya kpọrọ otu nwatakịrị nwaanyị macha nnọọ mma na-acha dịka ugo obi wee tiwa m o wee ju m isi amarọ m ife m ga-eme nwekwa ike o ị na-afụ m nnọọ dịka ajọ mmadụ na-afụ m dịka ihe m amarụ mana ọ dị ewute ma gbasata akwụdo m ịghọta maka obi ụtọ m bụ na ihe m mejuo m afọ obi dị m mma emegwara m afọ gị n'anya efu onye bụ nwanne m nwere ejidego m ya Kenti, ịma na mụ na gị adịga ejikwana m n'aka na onwe efe ngwa gị onye ihe ekweta onye isi unu bụ Joseph Osaji. Joseph afọkwana gị n'anya rinne afọkwana gị n'anya karịa eri mgbe kemgbe mpempe mgbe obere nwa nna m na nne m anọrọzi ya so wee sikwa otu ahụ wee too na-eto mana mpa m fụkwa m n'anya maka na ọ zụọ m n'obele solitekwa m n'ụlọ akwụkwọ ifugo onugo nsogbu adịrị ma nne gị ọ na-ewe ma nna gị anọ ya ihe ma bụ na a ga na-afụ gị n'anya ife ahụ m ga na-afụ gị n'anya nsogbu adịrị so ụmụ ife na ngụ bụ njikọ echepụzi m ya hapụ gwa gị nke ka onye mpụ gị na na mbụ nọ na-asụ tọrị na-ahụ tọrị nwanne m nwoke ọ jụjụ gekwa ntị o mana akpịa Joseph ọrụlọ bụ Joseph the Carpenter nke a bụrụ izi ikpeazụ mma afịa n'ụlọ mgbe m nwere anya m wee fịa n'ụlọ ọ ya karịa nwa na ahụ ya jekwa nwegologo chirigolo ije na nne na nna anyị rara wee tinye n'aka ka ime ibi ndụ sụrụ na-anụ tọrị asị asị ihe eme na mbọsị ọbụla mma afụ nwekolobịa n'ụlọ ọzọ mmụọ anya isi n'ịfụnanya agwazigoro n'ịgwa m njụ so nwa mmụnwazi bụ ife tụba gị dị ime mmụnwa kunyere gị nwa ada ka ife ị chọrọ ka m mee ọmụnwa buru nwa tinye gị n'afọ ọ na-akwụrọ gị ife agwa from the beginning from the onset. I don't want to further a child now. Hey! I'm not ready. Okay? It's okay, please bring listen. Come put your mouth alebasi. Come put your foot defending for me. Black benwa. At the future. I told you from the onset. Ije, if start talking. Go start talking. We forgo. Future can make it. What do you want me to do? I cannot further a child now.
ewepụkwa nwa ahụ m ga-amụrịrị ya ọnwa gị ma amụrịrị ya ebezina akwa ọkụ ịmụ na ọ bụrụ na m ala ikọrọ gị bụrụ na mkpọ gasị ma n'ime ọgụ ọ maka ọdịmma mụ na gị na-abụ okwuchite na ngwa gị na nne ji obodo oyibo ndị ọmụ na gị na-abụ ezi kịta ka ya rapụ nwa kịta ka ibulie ịnwekwa na anyị jee ebe a ndị ọcha ka ife na-akpa airport ebe a ga-abụ ụgbọelu fa n'ebe anya ka anyị na-agba ọsọ ka enwe ife na-achụ anyị jiburu afọ ime na-agbafu agbafu na ịmakwa na ọdụ ọmụma mmadụ isikwu ume ma nsogbu adịrọ ebe isi nọ na ife dịrị m na ya na-abụghị nwere ntị ọzọ ya anya ya mana mma nchọpụtakwa na ịgbaghị ya n'ide ime nsogbu adịrọ ngwa nke wọnụ ka ga-esi ga-eme ya ma lapụzie m ọkụ mana ọ dọkịta ka mbụ bịa edishọn abụrụ ihe ji onye m bịa na-eme m n'afa mba agaghị m edisikwa ihe ọzọ ma agakwa ka m kọlie nwanne m nwoke emerapụ ihe a na-akọkọwa ọzọ maọbụ nsị n'ihe akịta ahụ wee nwụrụ ọ bụrụ ihe metere onwe m mba ka m ga kọlie nwanne m nwoke ka m kwa ka ije m si wee dị nwanne m nwoke ga-anụ ya ka m ga-akakwuru ya isi na nwatakịrị nwoke a mee gịnị brọda ahụ na ọ tụwa m ime ọ tụwa ime imeele ọkpọ tụba ime nwa ikolobịa afọ na-abịa ebe a wee na-agwa gị sị gị na nwa ikolobịa nwe ka ọ dị nwa ikolobịa nwe ka ọ dị enugwu m anya wee fụ na ọnya ife obu n'ukwu abụrụ ya iwee mee ihe ọba ya wee tụba ime iwee mepekwa n'ọnụ wee adaka ifo ka ife bụ ife ịgwa m kedu ife ọ bụ ada ka ife ọ bụ cheka oh Jesus hi hey Jesus hey nekwa ada ife a ka m na-agwa ada na nwa bụ Joseph na nwatakịrị nwoke a na-akpịa Joseph dị kapịnta ka Joseph ọlọnụ n'anya adịrị ya mma n'ezie ebe o jije tinye onwe ya n'igodu hai Jesus ada mana Joseph iche n'ihi egbu nwanne m nwanyị wee na-agagharị mma agwa gị na odogwu na-akarị odogwu na nwoke na-akarị ibe mgbe anyị gbazi ala anyị ga-amalị n'ihi enye m 20 million naira ka m wee mechie ọnụ m mana ọ bụrụkwa ma ọ bụrụ ya m wee were ozi wee zisaa ụwa niile oge ụzọ ahụzọ esi napụta ebe ọbịa ngwa cheka ngwa ife kịta ka m nwere onye Igbo m na-eji Joseph wee gosi ya ife ana m ejeje ịgba ụlọ ebe ọ na-azụ ndị ala ọkụ wee gbaa ebe ọ na-ele nri ọkụ then narụkwa ya 20 million naira
Mana before me fendini na. Me buzo belugisi. Ndi wọ́n mẹ́rin. Iti na mbọ onye ala. Iwe bi ebe a wee kọrọgbada tí o ji wee bụrụ mgbe nwanne ewe nwere iwe tinye ebe nwa wee tinye ebe nwa wee gị na nwoke wee ka m wee gwa ya ibe mbụ n'uche. Mana ime onye ji n'aka wee na-enene ya mgbe m na-agwa ya okwu ị na-ewekọsị okwu ibe m na-ekwu n'ekwentị. Ọ ya ka m ji anaghị ekwentị wee pịa gị. Ibulitele gị ekwentị. Ama m na gị na Dr. Joseph bụ na-abụgharị n'obodo na-ata ịgbọ nge ebu ngeje n'oyibo mwe ebe a mwe m ọkpa yi mwe m isi melu gị ile mbe gị ile Agora todo mundo. E bugo ya jomeda ebe a no. Kepi ibiri ajoba ebe a kita nna abia. Mbe ga fun kita wenye nne me drop mbanyo phone na kita no nga abia ba. Ka mmadụ ga-esi nọ ife ọmarọ a na-eme a adị m confused na maazị m ife na-eme mme onye ekotọrọ ọgọdị ekotoli ya n'ọdụ ahụ nwa be m ọ gabago ebe ahụ ọ na ọpụta ama ife ya eme onye isi ejego m ebe afọ ije chọfa onwere onye dịka mmadụ mfu n'ime ebe ahụ ihe mfu ebe ahụ bụ ekwentị na-acha edo edo akụri naanị chai ekwentị na-acha edo edo ọkwa na ekwentị ihe a gosiri na ndị ahapụgo ebe ahụ ọnụ nwere ebe ọzọ anyị nwere ike ije ka anyị jee chọfa ọmakwa ebe mma o nwere ike ihe ha gaa na ba chọrọ o nwekwanụ mgbe Grace gwa m na afọ na-eje na ịnyịnya ozu wee ebe nwoke a na-ese yos. Nne, ị ma na ọ na-esekwa ihe ifu nnọọ ihe ọ na-ese ọmakasị ọ na-agba nnọọ mbọ nna dimkpa nke a zuru ezu na-esekwu nna anyị makwa na ndị na-ese ihe oyise na-enete nnọọ nwaanyị anya ọfụma onye kwagwa gị nke a ị na-ajụ onye nta akụkọ dịka m ọ dị nnọọ mma mana enwe otu ihe na-agbagoju n'anya mana ngị gwa ka mma m ga-eme ọ na-asụ si nnọọ na nwere ka ọ ga-esi wee si esete nwa oyi ma ọ bụ na ọ gara ebe dị nwayọọ udo dị ebe ahụ ụmụkwụ na nwaanyị ga na-ekwu ebe dị ka ini ozu n'ụdị ka ebe a ka ọ na-abụ ọ gara anụ ife ọ ga-ese a na-abata ya n'uche ọ kachasị ma o wee iwe na o were ana iwe ga ebe ahụ nwede onye ọ ga-ena ya n'iru ọ setere onwe ya ihe hịa Ini gị ndị ini ozu Grace ime ụma Kinsley, ifili na ịma ife iche na ịma ife kita nka m ga-agwa gị odogwu na akali odogwu nwoke na akali bịa anyị ga-anwa Kinsley inspector ebe na-eje kita
nna mụzi ga-amụ. Adị gị ka onye alọkwa ya? Ịmụkwa ga-amụ n'ụdị gị n'ezi. Adịghị m amụ ga-amụ n'ọnụ nna-achọ ịkọwata gị na ife abụrụ ife ị ga-eji wee na-adọgbu onwe gị ịghọta. Ngwa ka ngwa gị. Ọ bụrụ ọkwụdị ihe ị ga-eji wee na-achọ isogbu Joseph. Nke eme n'abalị ị ga-anwụ ebe a. Ama m niile egwu egwu. Oge mbeli isi gị wee zijelu Joseph ozi. Ọ na-egwu egwu ọkwa ya? Adị gị ka onye yi azụ akwa. Ọkwa egbe ka iji? Mba, egbe ka m bụ na achị m anwụ m egbe n'aka. Biko. Ife mmemme n'abalị a ọ ya akarị mma na-eleba na na-enye eyi. Biko. Ọkwa n'abalị a? Kwụsị ebe ahụ! Kedu onye ala na-awị na-ekwu ife ahụ? Ndị uwe ojii na-agwa gị okwu ugbu a. Ka ebe ọ nọ? Bụ n'anya n'azụ, ikpuru onye nwụrụ anwụ. Kedu ebe ọ nọ? nọ na amaghịkwa m nnọọ ife bụ olu gị iwe jebe bịa na mbụ onye mara na Kingsley nwere ajọ obi ọchị igbu gị o doo mmanya na ọ chọọ ka ị bụrụ onye nwụrụ anwụ maka na mụ na gị na-abụ na adị na mma mụ amụwa mmadụ ama mgbu nkwa n'ụwa mbịa ama mgbu n'eziokwu na mmadụ ama igbu gị mana afọ m mgbọ egbe anwa mgbe agbalị ya nche nọ n'ubi gị ka ọ na-abịa obi wee mapụ m obi nọ m mmiri wee tie mkpu nche na-enwusigo mmadụ ama mgbu ụmụ otu a ọ ga-afịa n'ọrụ tupu nwụọ n'ụwa mana ọkụ mana maka gị ka ị gbajiri ọtọ ama nnọọ maka malụmalụkwa amalụ nnọọ maka gị nwa ka ndị ori a efu wee jide m kụwasịa m niile kwụọ m ife dị nka kụpara amaghịzi m ebe m na-anọ ife a niile bụ lọv ịfụnanya m nwere ebe m Chris afọ gị n'anya rinne karịsịa ife niile dị n'ụwa enwerezi ife ọzọ m na-eche enwere ifezi ife ọzọ na-agụ m agụ na ọbụrụ ịnọ ebe ịnọ sorry afọkwa m gị n'anya rinne daalụ nri daalụ ka isi wee bata n'ime ndụ ngwa chere igwelu nwaanyị